anya na-egolie ị na-anya piri n'akụkọ na-ese okwu ị ga-agwa anyị ihe na-ese okwu ị na-anya pi na-ekpokodo anyị obodo na mmanwụ ma ekelighị egwu m nwa aka ome dị n'obodo erika nne akwa ofu nwa erika anyị etudebela ọkụ ome mgbe erika ga-awa n'ọgbọ nyiri esokwana awa n'ime egwu mgba onye ofesi wa anya m ga-eme gịnị mgbe akwụkwọ n'ụlọ ikpe onye ikpe kpecha ya dọka akwụkwọ erue n'aka nwugo ya lọọ ya ngwa njọ ndị lọya gbara ekwezikwa ya bụ ikpe taa ndị lọya wee dọkara akwụkwọ ikpe nye anyị isi anyị ụmụ meri anyị lawa n'ikpe anyị adịrọzi anyị lawa anyị telolo nte lọya nwanne m aga m adalụ ya bụ ikpe mmemme ọ na-adala anyị okwu obodo ude kpọrọ anyị kpokodo ị na-anya chọrọ nne ọgaranya nwere ego nnọọ